Ekele m, abụ m Chukwumagbonna. Isite n'otu ndọrọ ndọrọ ọchịchị banye n'ọzọ fịọrọ afịọ n'ala anyị aka nakwa n'afọ 2026 anyị nọ n'ime ya. Ọ dị ya na iwu ọchịchị ala anyị na ihe onye ụlọ ọgbakọ etiti maọbụ nke steeti nwere ike ịgbado ụkwụ wee sị n'otu ndọrọ ndọrọ ọchịchị o ji aha ya zọọ ọkwa zọta banye n'ọzọ bụ ma ọ bụrụ na esemokwu na-akpata nkewa site n'isi mmiri otu ndọrọ ndọrọ ọchịchị ọ nọ na ya bụ nke anaghị ekwe mmezita na-akpatara ndị otu nkewa. Ọzọ dị ka ibie bụ ma ọ bụrụ na otu ndọrọ ndọrọ ọchịchị ọ nọ na ya na otu ndọrọ ndọrọ ọchịchị ọzọ ejikọ ọnụ hapụ aha ha na-azọbụ wee zọba aha ọzọ. Esemokwu nke ndị otu Labour Party LP na People's Democratic Party PDP kpatara ndị otu site n'ịgba akwụkwọ na ịgbakwụrụ oke n'ọhịa ngwere n'ụzọ. Esemokwu nke ndị PDP bụrịtọ a na-ebu n'isi ọ na-anyị n'ọdụdụ, a na-ebu n'ọdụdụ ọ na-anyị n'isi, maka na okwu eruola n'ụlọ ikpe mkpesi ọgwụ ala anyị Supreme Court. Ị hụla ihe ndị otu Labour Party na PDP ji kwobaga n'otu All Progressives Congress APC na African Democratic Congress ADC. Na mba ụwa ndị mepere emepe, ọ na-enwe ụdị ịchọ ọdịmma na ọganiru obodo na ndị ya. Otu ndọrọ ndọrọ ọchịchị kwenyesiri ike na ya na-eme ndị mmadụ bata na ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị ha ghọrọ nọsi ike. N'ịma atụ, nwere ike ịbụ ịkwado ọdịmma na ọganiru ụmụ nwanyị. N'ịma atụ ọzọ bụ ịkwado nta ego ziri ezi na ụdị onye chụta ọchụrụ. O nwere nwa Naịjirịa, nwa Nsụka, na-eme ka ndị ndọrọ ndọrọ ọchịchị ofesi, Honorable Harrison Ogara, na-anọchite okpuru ọchịchị Igbo Eze South n'ụlọ ọgbakọ Enugu steeti, maka na ha dị 14 ahọpụtara n'afọ 3 gara aga dịka ndị Labour Party maka ịbụ ndị ụlọ ọgbakọ Enugu steeti, mana 13 n'ime ha esitela n'ịbanye otu PDP baa otu APC. Ọkakọpa na Labour Party n'ụdị ọnọgoro. Ahụ m na ị chọrọ ịkụli ya aka. Ngwa na mba ụwa ndị mepere emepe dịka United Kingdom, United States nke America na Canada, ndị otu ndọrọ ndọrọ ọchịchị ha na-enwe nkwenye na ụlọ mmadụ, ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị mmadụ nọ na ya ribe mmiri, na o kwesịrị inwe ndidi soro dozie ya karịa ịkwapụ, n'agbanyeghị esemokwu chụlara ọtụtụ ndị Labour Party na PDP na otu ndọrọ ndọrọ ọchịchị APC na ADC. Azụ ndị ndọrọ ndọrọ ọchịchị ọtụtụ mba ụwa na-emepeghị emepe na-achọ n'ike ọkụ ndọrọ ndọrọ ọchịchị ma inweta ọkwa, inweta ala gọọmenti, ịchọtara ndị nke ha ọlụ, inweta ọlụ ngo, nakwazi ịbụ akaji akụ. Ka ọnụọgụ ndị APC
nọzọ na puku kwuru puku ịhụtasị ndị kwụ ọtọ n'ogbugbu ga-ahịazi ahụ karịa ịhụta ndị tukwu etukwu. Ị ga-aghọta Igbo m na-asụ mgbe ndị APC ga-emere onwe ha nhọpụta maka inweta ndị ga-azọrọ ha ọkwa gọọmenti dị iche iche, ma e buru n'obi na ha nwere mmụọ akpaghị oke n'etiti ndị nọbụ anọ na ndị batara ọhụrụ, maka na ọkwa a ga-azọ ka nọ ka ọ nọ, mana ndị batara n'otu bawanyere ụbara na ọgwụgwụ nhọpụta ndị otu ga-emere onwe ha iji kpọlite ndị ga-azọrọ ha ọkwa gọọmenti dị iche iche, nakwa na ọgwụgwụ nhọpụta ga-eme n'ọnwa mbụ nakwa ọnwa abụọ afọ 2027. Ahụmọhụ ka ụfọdụ ndị ndọrọ ndọrọ ọchịchị nọ na ntamu n'ụdị abụkwara na m maara nọdụ ebe nnọbụ. Onye ọma, biko kedu ka ozi uga si masị gị? Mee ka mata n'ogbe like nakwa comment. Abụ m Chukwuma Ogbonna.